anyị na-ajụkwa onwe anyị anyị okwukwe kwesịrị ike ka ha si nwe anyị ọ ga na-ejisikwa ha ụzọ ka anyị yọọ Chineke ka o nyere anyị aka imepe mkpụrụ obi anyị anyị nabata mgbe niile na-ebikọta ndụ ga-eme ka anyị bụrụ ndị dị ndụ bụrụ ndị nwụrụ anwụ maka Kristo onwe ya bụ onye nwere ike ịzọpụta anyị n'ọnwụ ebe iji kwadozi onwe anyị maka eme nke Yukaristia nọ ka anyị nyocha na akọ na uche anyị yọọ Chineke baa ekwupụta mgbe Chineke ji ike niile Chineke ji ike niile emeela anyị ebere gbaala anyị jụọ anyị wedula anyị na ndụ ebe Di nwela anyị Chineke anyị nwa gị hụrụ ụwa n'anya nke ukwuu nke na o were onwe ya nye n'ọnwụ iji gbapụta ụwa biko nyere anyị aka ka anyị were ụdị ịhụnanya ahụ na-adị njem anyị n'ụwa site na di nwere anyị Jesu Kristo nwa gị onye gị na-adị ndụ na-achị n'ịdịkọta otu nke mmụọ nsọ otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọbụla wetara n'akwụkwọ onye amụma Ezekiel, onye anyị kwuru sị, ugbu a ana m aga imeghe ana ini unu ndị nke m, ihe m bụ n'obi bụ isi na ana ini unu kunite unu bịakwa dughachi unu azụ na Israel. Ndị nke m, unu ga-amata na abụ m osebro mgbe m meghere ana ini unu bịakwa si na ana ini kunite unu. Aga m etinyekwa mmụọ m n'ime unu, unu ewere bịa dị ndụ. Aga m emekwa ka unu gaa birikwa n'ala unu ọzọ. Unu ga-amatakwa na m onwe m bụ dị nwenụ, na m onwe m bụ dị nwenụ bụ ọka ome. Ọ bụ ihe nke a onye nwe anyị okwu nke osebụrụ ụwa.
abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Ebere na uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Onye nwe anyị site n'ime mmiri miri emi ka m si akpọkụ gị, onye nwe anyị nụrụ ọnụ m, biko tọọ ntị n'ala nụrụ akwa m ji arịọ gị arịrịọ. Onye nwe anyị, ọ bụrụ na ịhụwacha mmehie anyị ama, onye nwe anyị bụ onye ga-afọ, ma n'ebe ị nọ ka a na-achọta mgbaghara, n'ihi ya ka anyị ji akpọrọ gị isi ala. Obi anyị na-eche onye nwe anyị, anyị tụkwasara obi n'okwu ya. Mkpụrụ obi anyị na-achọ onye nwe anyị karịa otu onye nche abalị si eche chi ọbụbọ. Ka onye nche abalị chere chi ọbụbọ, ma Izrel chere onye nwe anyị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Ndị na-ebi ndụ irubere ọnụ ahịa isi apụghị ime ihe na-amasị Chineke, ma otu ọ dị, unu onwe unu anaghịzi ebi ndụ dịka anụ ahụ si chọọ, kama unu ga-ebi ndụ dịka mmụọ nsọ si chọọ, ma ọ bụrụ na mmụọ nke Chineke na-ebi n'ime unu n'eziokwu. N'ihi na onye ọbụla na-enweghị mmụọ nke Kristi Niile
nọnyere unu. Ihe ọgụ kasị n'ozi ọma dị asọ nke Jọn dewe. N'oge ahụ, otu nwoke a na-akpọ Lazarọs gara n'ọrịa. Nwoke a bi n'ebe Betani nke bụ obodo Mary na nwanne ya bụ Mata. Mary nke a bụ nke ahụ tere ụkwụ onye nwe anyị mmanụ, werekwa aghara isi ya hichaa ụkwụ ya. Ma nwanne ya Lazarọs dara n'ọrịa. Ụmụnne ya nwaanyị abụọ ndị a zigara Jesu ozi si ya, onye nwe anyị, enyi gị nwoke a na-arịa ọrịa. Ma mgbe Jesu nụrụ ya, ọ sịrị, ọrịa nke a agaghị abụ nke ga-ewetara Lazarọs ọnwụ, kama nke a ga-ewetara Chineke otuto, ka e wee site n'aka ya nye nwa Chineke otuto. Jesu hụrụ Mata na nwanne ya nwanyị na Lazarọs n'anya, ma mgbe ọ nụrụ na Lazarọs na-arịa ọrịa, ọ nọkwuru ụbọchị abụọ n'ebe ahụ. Mgbe ụbọchị abụọ ahụ gasịrị, ọ sịrị ndị ụmụazụ ya, ka anyị jeenu Judia ọzọ. Ụmụazụ ya sịrị ya, onye nkụzi, ugbu a ka ndị Juu na-achọ ụzọ ịtụ gị okwute, ị na-ejekwa ebe ahụ ọzọ? Ma Jesu zara sị, ọ bụrụ na ọ bụghị elekere 12 dị n'ehihie, ọ bụ na ọ bụghị elekere 12 nọ n'ehihie, ọ bụrụ na mmadụ agagharịghị n'ehihie, ọ bụrụ na mmadụ na-agagharị n'ehihie, ọ gaghị akpọ ụkwụ ya, n'ihi na o nwere ihe nke ụwa iji ahụ ụzọ. Ma ọ bụrụ na mmadụ na-ejegharị n'abalị, ọ ga-akpọbi ụkwụ ya, sọ ngọngọ, n'ihi na ihe adịkwaghị iji duzie ya. Mgbe Jesu kwụsịrị ihe ndị a, ọ sịrị ụmụazụ ya, enyi anyị Lazarọs adaala n'ọrịa, ma ana m aga ka mkpọte ya n'ụra. Ụmụazụ ya wee sị ya, onye nwe anyị, ọ bụrụ na ọ nọ n'ụra, ahụ ga dị ya mma. Mgbe Jesu na-ekwu banyere ọnwụ Lazarọs, ụmụazụ ya chere na ọ na-ekwu banyere ịda n'ọrịa nke efu. Jesu wee kọrọ ha ihe mere n'ụsị, Lazarọs anwụọla, ma n'ihi unu ana m aṅụrị ọṅụ na anọghị m n'ebe ahụ mgbe ọ nwụrụ, kama unu wee kwere. Ngwanụ ka anyị jekwuru ya. Thomas, onye nke a na-akpọ ejima, were gwa ndị ụmụazụ Jesu ibe ya sị, ka anyị soro nụ ya jee, ka anyị sorokwa nụ ya nwụọ. Mgbe Jesu bịaruru, ọ hụrụ na ozu Lazarọs anọla ụbọchị 4 n'ili. Betani dị Jerusalem nso, ihe dị ka kilomita 4. Mgbe ahụ, ọtụtụ ndị Juu bịara ka ha kasie Mata na Mary obi maka ọnwụ nwanne ha nwoke. Mgbe Mata nụrụ na Jesu abịala, o jere zute ya, ma Mary nọdụrụ n'ụlọ. Mata wee sị Jesu, onye nwe anyị, ọ bụrụ na ị nọ n'ebe a, nwanne m nwoke agara ịnwụ, ma ama m na
ọbụna ugbu a Chineke ga-enye gị ihe ọbụla ị rịọrọ n'aka ya. Jesu wee sị ya, nwanne gị nwoke ga-esi n'ọnwụ bilie. Mata wee sị ya, ama m na ọ ga-esi n'ọnwụ bilie na mbilite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Jesu wee sị ya, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, asịkwara na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Ọzọkwa, onye ọbụla dị ndụ bịakwa kwere na m, ọ gaghị anwụ anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Ikwere na nke a? O wee sị Jesu, ee, Onyenwe anyị, ekwere m na ị bụ Kristi ahụ, bụrụkwa nwa Chineke, onye ahụ ga-abịa n'ụwa. Mgbe Mata kwụsịrị nke a, o jere kpọọ nwanne ya nwanyị bụ Mary na nzuzo si ya, onye nkụzi nọ n'ebe a, ọ na-akpọkwa gị. Mgbe Mary nụrụ ya, o bili ọsọ ọsọ jekwuru Jesu, ma Jesu abịarubeghị n'ime obodo nta ahụ, kama ka ọ ka nọ n'ebe Mata zutere ya. Mgbe ndị Juu ha na Mary nọ n'ụlọ na ndị na-akasịkwa ya obi hụrụ na Mary ebilie na ngwa ngwa pụọ, ha sochie ya azụ n'ihi na ha chere na ọ na-aga n'ili ka o bee akwa n'ebe ahụ. Mgbe Mary bịaruru n'ebe Jesu nọ wee hụ ya, ọ dara n'ala n'ụkwụ Jesu na-asị ya, Onyenwe anyị, ọ bụrụ na ị nọ ebe a, nwanne m nwoke agaghị ịnwụ. Mgbe Jesu hụrụ Mary ka ọ na-akwa akwa, mgbe ọ hụkwara ndị Juu ndị so ya bịa ka ha na-akasị ya, ndị so ya bịa na-akwakwa akwa, ọ so ude n'ime mmụọ ya. O metụkwara ya na mmụọ nke ukwuu. O wee jụọ ha sị, olee ebe unu liri ya? Ha wee sị ya, Onyenwe anyị, bịa ka ịhụ. Jesu wee kwaa akwa. Ndị Juu kwuru sị, lee otu o siri hụ ya n'anya. Ụfọdụ n'ime ha na-ekwukwa sị, onye a meghere anya onye kpuru ìsì, ọ pụghị ime ka nwoke a ghara ịnwụ anwụ. Jesu soro ule n'ime onwe ya ọzọ wee bịaruo n'ili ahụ. Ma ili ahụ bụ ọgba nke eji nkume kpuchie ọnụ ya. Jesu wee sị, bupụ nkume ahụ. Mata nwanne nwaanyị nke nwoke ya nwụrụ anwụ wee sị ya, Onyenwe anyị, ọ na-esi isi ugbu a n'ihi na ọ nwụrụ kamgbe ụbọchị 4. Jesu wee sị ya, agwaghị m gị na ọ bụrụ na ị kwere, ị ga-ahụ ebube Chineke. Ha were bupụ nkume ahụ. Jesu wee welie anya elu sị, Nna, ekele m gị na ị nụrụ olu m. Ama m na ị na-anụ olu m mgbe niile, ma n'ihi igwe mmadụ ndị a guzo ebe a ka m na-iji ekwu nke a, ka ha wee kwere na ọ bụ gị onye zitere m. Mgbe o kwusịrị nke a, o jiri oke olu kpọọ oku sị, Lazarọs, pụta. Onye ahụ nwụrụ anwụ were pụta. Ejiri akwa ozu kekọta aka ya na ụkwụ ya. Ejikwa akwa ozu nke ihu ya. Jesu wee sị ha, tọpụnụ ya ka ọ laa. Ọtụtụ ndị Juu bịara ileta Mary hụrụ ihe merenụ were kwerekwe na ya. Ozi ọma osepụwa
ka esi ozi ọma na nweta mgbaghara njọ. Ozi ọma otogoro ogologo. Ọkpụkpụ nọ n'ihe niile ememe ihe unu na-anụfọ. Ọ nwekwara ihe ọzọ igwu na eziokwu, onwe ihe ọzọ m ji like or Catholic Church. As a person, I'm more otu m si ekwu onwe m ihe ọzọ m ji like Catholic Church. Na-abụghị na ka m bụ nọ n'ime ya na-aga njem ka m na-aghọta nkwa nke Chineke n'ebe m nọ n'ebe ndị be anyị nọ, ka m na-aghọta ihe ozi ọma, ihe Baịbụl akwụkwọ nsọ ihe ọ na-ekwu. Maka na mgbe anyị wụ ụmụazị, mgbe anyị ka nọ na-aga enwere mgbe m ji wee tụọ anya na ọ ga-abụ ihe gbasara nnọ, ma ọ ga-abụ nleghachi anya nle anya na nsi ebo ahụ na-ebe ihe okwu ndị a metara, ahụ na-ebe okwu ndị a si. Ihe ka m na-achọ ka unu na-aghọta, maka na ọ bụrụ na ọ bụghị aga ahụ ọ ga-enye m ezigbote nsogbu ịghọta na esi na lekwe ka m si bidoba mkwado ka m si maka Jesu onwe m. Amaghị m na-aghọta ihe m na-akọwa, mana achọ m unu ghọta na oke ozi ọma na ihe Baịbụl anyị na-agụ ọ bụghị ihe efu, ọ bụkwa n'ihe ọ dị ka ndị be anyị na-atụrụ isi onye ahụ ga-ebe ndị osi esi ebe abụọ ya. Eziokwu ka m na-agwa gị, maka na ihe ụmụaka ndị anyị a, ụmụaka anyị, these are young people, ọ ya onye ha na-asọfa, onye ha na-ata mgbe ụfọdụ ha sị ha ghọta ha ihe okwukwe ha pụtara. Ọ bụ ihe a na-abara ha mba, ọ bụkwa ihe ị ga-asị na nwa ọma ha ihe mba, ọ wụ ije okwukwe ka ọ nọ na ọgwụ akwụkwọ n'oke ọha. Onye ghọtara na ga-akọwara ya, maka ndị be anyị sị akọruo egeruo, akọruo egeruo. A ga-enwebe ebe ịchọpụta na ndụ gị akụkọ gbasara Jesu, ịbịarube ibidobe, maka na ọkwa 3 Sundays, third Sunday, fourth Sunday and today wo Sunday atọ anyị na-enwe scrutiny ya, anyị na-ele ndị na-abịa abata na chọọchị anyị ọfụ, anyị na-eme ha, anyị na-anabata ha, na-ele ha anya, ele ha na-eṅomi ha, na-elecha ha anya, ma ezikwa ihe oke, ma makwa ihe ha na-akọ. Mana ihe ị na-elecha ha, ndị be anyị sị ị na-atụ ofu onye, ị na-atụ mmadụ ofu mkpụrụ aka nke ọzọ na-eme gịnị na-atụ gị. Ọ bụ oge anyị ga-eji legwakwa onwe anyị anya ghọtasị ihe anyị na-eme ebee ka o si emetụta m rinne. Ihe m ji akọ akwụkwọ a gbasara m onwe m, maka na otu o si metụta m, mụ awụhụ m preacher, nke m na-awụ ọkasị amara, kama otu o si dị m ka m na-akọwara unu ihe m ghọtara ka m na-akọrọ unu. Ị nwere ike kọọ nke gị, o nwere ike banye na ọmọdụ nke ga-adị iche, mana onye ọ na n'ime anyị nwere akụkọ nke na-asị ya lekwa ebe o si chọta ebe ya na Kristi si wee gbanye. Ịma na ihe ọgụ nke mbụ si na ndị Juu ekwere ha nkwa sị ha na di nwenu ndị na-ala ndị otu m esi akọwa ihe because m ruo otu ọrụ m ka m banye na nke m maragoro m ọnụ ihe a m gụrụ ama m ọwụ Chineke mere ebe m ji gụọ ya gawara aga m agatali ya ka asị ndị be anyị sị anaghị akụziri agadi nwaanyị na-egwu ọ mara anaghị. So na ihe kpatara na ọ dị mkpa ka ịghọta na ndị a bụ ndị ebupụrụ na Babylon, ha nọ 400 years
ewe mechaa ha sị ha lọtawa, onye amasị ha lọtawa. Ije na Ezekiel 37 a na-akpọ ọkpụkpọ ka Chineke mere ya adịzie ndụ, the dry bone, the reanimation of the dead. Echekta mgbe m gụchara ya, m si ya ka m na-aga ndị be anyị mas, ama ma ụfọdụ n'ime ha ga-echeta na ya ga-onwe ya ga-esisi akpọlite ha n'ili, nye ha mmụọ ha, sisi ha ga-akụnite ha ebe ha nọ, mmụọ ha ka ha ga-eji, mmụọ Chineke ha ga-edu ha, na-ebulite ha na-agazi ebe ha na-aga. Ndị be anyị ilecha ịkọ ihe aghọta ya ọfụma, ọ dị mve, ọ ga-adị ka ga-asị ọ na-agwa anyị mgbe agha Biafra bere, Igbo dara daa pịa, amaghị ihe ha na-eme, asị enwetana ha, emeriena ha, ọ daa a na-eme ha. Chineke si ya, m gụchara m si ya, ahụrụ m ka Chineke lotu the dry bone na be ya after the war, end of the war 70, who dry bone, o wee sị ọ ga-akpọghachi ya mmụọ nke ya wee bịa aka olomagwụ ndị Naijiria. Olomagwụ egwu ka a na-egwu, before you know it, Igbo mepịa m. Ọwasị ka m na-ata ihe Igbo wee mepịa m, wee za ọ dịka sị unu nọkwa dịka dry ihe a na-agwa, you can picture the dry bone in the blood and the Spirit of God wee mee ha abilite. Ndị na-emeri before a na-achịzi ha azụ ha, ma ga-ahụ azụ ha anya, eme onye na-achịzi azụ ha wee rukwe taa. Ọkwa agha ka emeri ndị Igbo, emeriri ya na agam n'ihu, emebiri mmụọ nke anyị ji wuru ndị Igbo. Mba, ihe ga-elecha anyị wee hụ ihe akọ ha na-akọ na Bible. When you apply it to yourself, you will ghọta how much God loves you, how much God cares for you. And we have a typical example. Ndị be anyị tara ahụhụ, onye na-aghọta ihe na-akpọ ndị ebe a akwa ndị refugee, a na-akpọ refugee, ndị aga ebe a, ndị akwagala ebe a, ndị akwagala ebe a, ndị akwagala, ọ dịka a ga-asịzi enweghị ebe anyị ji azụ aga. Ọhịa mere ndị Juu, Chineke wee bịa tinyekwa aka wee kpọlite ha. Ugbu a ndị Juu ebe niile, taa ndị Igbo ebe niile, agam n'ihu nke ha, agam n'iru ama onye na-achọta azụ ha, ndị ihu gbaa ndị azụ gbaa, ndị ada acha ha na-eme nke ọwụzidị nke Nigeria ka a na-achọzi ọwụ leave us to go away on top anyị ka anyị gara mkpa anyị. And so that's the prosperity of our people. Our people has a unique history and unique interpretation, unique resemblance. Every time you can see the hand of God in our lives. Ndị na-aghọta ihe afọ atara during the war and after the war wee by go, because ịma agwụ agha anaghị agwụ ọ na-asa na end the 1970, but agha anaghị agwụ. Igbo people are still in the same process. Agha agwụ ọ dị epi, especially otu esi lie na bai, and all way back I can aga ugbu a na-ata afụ ma kidnapping, ma killing, ma all these things happening in our place, and yet our people are not deterred. That's important thing. How and why? You can't explain it, but God's hand is with us. Ihe ọ fọziri Igbo ịghọta well ka anyị na-aga ije anyị, maka mgbe ụfọdụ ndị be anyị na-asị agbaburu ndụ echezọ ọnwụ. Ka anyị na-aga na the midst of all this progress and all the things, many of us enweghị the chance ije na ebe ka m si, what is happening, ebe ka ihe ndị a si emere m, onye mere ihe ndị a. Ụfọdụ n'ime anyị sizie na ọwa aka nke m, ọwa ike m, ọ bụrụzie ihe mba. Onye o ji dị mkpa na onye nọ n'ime Kristi, nọdị n'ime Kristi dị mkpa rinne, were ihe mkpa Chineke na-egboro anyị mgbe niile na nduzi ọ na-eduzi anyị ebe niile. O mebego greva ya lee ya na mgbe Paul wee gwa ndị Rom si ha otu ahụ ha tikwa ugbu a feso kidnapping and date a na-akpọ mgbe ahụ wee gwa ha sị ha atụ na egwu onye ọ na mmụọ Chineke nọ n'ime,
ụdị mmụọ ha bulite Chineke Jesu Kristi n'ọnwụ ụkwa mmụọ ga-eme ebulite anyị n'ọnwụ. Egwu atụ n'unu. Kidnapping and all these things happening in our time. Still, there is great grace of God guiding our people. We are never deterred because we are one with God. Because we believe. We believe in the resurrection of Christ himself. I'm an India. And when you up, I carried her. Nike Jesus. On here, Jidimpa. Ka anyị na-akwado Easter. Oge abụọ ga-eji ehicha anyị mee ka anyị mata ihe Kristi wụ. Chineke chọọchị wee mee ka anyị jupụta na gracia. Wee nye anyị sakramenti dị iche iche, Eucharistia and confession. Nga anyị nọ na Lazarus wee nwụọ, ya wee gaa. Maka Chineke o wutere eri nne. Ị gaa na Genesis chapter 5, I think somewhere there ka ọ sị nke mbụ mgbe ọ gwara Noah mebisiri ihe mmiri flood mebi ihe niile ya ṅụrụ Noah iyi sị agaghị m ejikwe mmiri emebi ụwa ọzọ. Maka wickedness nọ n'ụwa na Genesis 5 mgbe Cain gburu nwanne Abel ya ọ na-ewute m n'obi na anyị kere mmadụ maka mmadụ jupụtara na ihe ọjọọ. Anyị wụ ndị njọ. Ụwa anyị nọ n'ime nwere ka ọ dịrị anyị mana maka anyị na-eme nchezọ na-echegube mgbe niile ihe aka anyị metere. Ma ụfọdụ anya na-enwe ohere asị ka ebe ngọzi Chineke si abatakwutere anyị. Ndị na-akwado ịnabata ihe today a na-akọrọ ha sị ha jisi ike. Chineke na-asị ha jisi ike. Ọ Chineke wee onye na-abịa akpọ anyị na-adọpụta anyị n'ebe a jụrụ ajụ, n'ebe anyị nwụrụ, n'ebe anyị dara, n'ebe anyị nọ n'ili ihe ọjọọ jupụtara n'ụwa anyị. Lee n'ụwa otu na-asị ụwa maka mma mana ọ bụ ndị nọ n'ụwa mebiri ụwa ntọ. Ụwa amaka. Look at what is happening. All ndị nọ n'ụwa mebiri ụwa. Oke ọchịchọ, iro, ịkpụ ashị, ihe onye ọzọ gị kpọ ya ekwensu, demonizing of other people, thinking na onye ọ na-eme onye gwuzi mmadụ bere ọgụnwa. Ọgụnwa wụsị onye wụ mmadụ. Elie anyị ihe ọjọọ n'ụwa niile wee werekwa asa eji akwa ozu wee kefee aka ya na ụkwụ ya kekọta ya ọnụ. What injustice we could die no work I here. What history repeats itself. This is the cycle of violence from the World War since 19th century till now. We have never seen dictatorship, wars, operation, addictions of all kinds. Tie our hands out and there's a mepa aqua where he ayana and Only what Jupiter na ism, I, self, me. It's always me. Ngecheta. Jesu gwara ndị ụmụazị asị, unu na-asọ, unu na-atụ egwu, tụọ egwu onye ga-emebi ahụ na mkpụrụ obi, ọwụ ndị na-emebi ahụ sụsọ. Onye ji ga-enwe ike ịsị na ahụ niile anyị na-ata mgbe anyị nọ na Biafra, mgbe anyị nọ na Nigeria, ma ndị a na-ekidnap ma ndị egburu egbu. Just look at what is happening in our place on daily basis. We are just deterred. Ịnọ n'ime Kristi, nwụọ n'ime Kristi ka mma, ọ bụ ya ka mma. Ịnọ n'ime Kristi, nwụọ n'ime Kristi ka mma, ọ bụ ya. If you remember that is what is important. Ndị na-abịa anabata ha n'ime church. Ka ha cheta na ihe ụwa niile, afọ niile ha na-ahụ na ihe niile na-agasị n'ụwa. Even though all reason ha ga-asị ekweghị m na Chineke maka nna nọ na hospital ị gara ha ọ na Chineke nọ lee ihe m ga-eji narị ụdị ahụ a dị otu a lee otu ndị ọnwụ otu a ka m chere. No, Chineke abụghị ya. Ọwa ahụ anyị, ọwụ ụwa ka ọ sịrị ihe anyị na-arịa n'ime ya nọ ihe ọjọọ nọ n'ime. Chineke wee na-agwa ha chezọnụ ihe niile ndị a. Bụrụgodo eziokwu nọ na ala ili njọ jupụtara, ihe ọjọọ jupụtara.
ekworo, addiction, hatred, dehumanization, what you call deprival or marginalization of everybody. A governor, a minister, a what is happening everywhere. And people are even not waiting to be appointed. They go ahead on their own. God can raise you from the dead. In your job. Oh, here and when my Satan knows up preacher. I go in your go. Nzuko in a cover. No more here game make a chineke bahapwai. Psalm 27, verse 10. Even if mother and father forsake you, I will never forsake you. Jeremiah 4:2-4, saying, I have called you by your name. I know. Lazarus, si no believe. It's a kind of call every day. More even in your job, more na kanga here, more no kunga here. Genti and no longer saying, hey, John, see him and had him. God confession. Hey, Cecilia, him and had him. Gabriel believe, John, he ne quad him. Chechiche. On a quiet, with all you can. Mom the Jay Mom I come called him on and the banners on here may your job. I want to say I only wear a white as a catechism. Or not quite him, may your job. A poconam Jude. Okay, Chuku, he in another him. See about happen here. What I call a quiet needle every day, think about it. If you can recollect in the evening, sit down. The church say, time can happen in your job, name. And how many times can you get it? Can you roll here? Wait, area. Ndina Biakuta in the offer and Nabatana church. Obis unique, Obi alone in many. Ding when I warn weekend either. I should be not beaten on where. On I'm beaten on where I won't can either Ayaka. Can we get beyond Nuju? I wouldn't do any main job. Makai went to be just a guy's up time. I have decided to follow Jesus. I have decided to follow Jesus. I have decided to follow Jesus. No going back. No going back. Forward ever. Oh, Eugene, ya no, Anya bo, and Master Chineke. Achọrọ m anya anọ ka m wee hụ nke na-abịa n'azụ hụ nke na-abịa ebe a ka m nwa ka m si anọ ya sị mba enyego m gị anya abụọ forward ever backward never. So anyị bụ ndị azọrọ azọ despite njọ anyị niile Chineke megoro anyị ebere ka anyị yọọ ya ka ọ na-eduzi anyị n'ụzọ kwụ ọtọ ka anyị na-ege ntị n'olu ihe ha ka o nwee ike kpọọ mgbe ọ kpọrọ anyị hapụ ihe ọjọọ ka anyị ghara ihe ọjọọ maka na anyị ma Anolata Echiebukene Nta. Life. Anything that has beginning has an end. May God bless you for all the efforts you make every day. They want to know, see example. Okukuno sikwalike. Oh no, muike duzi hanozo. Ayin legi aleze nke Chineke. No de ketoke nandu ebe beneni go sena Christ di wana eno. Ekwem na Chukwu, ekwem n'otu Chukwu.
ndị nke m hụrụ n'anya Chineke akpọkọbara anyị n'ihi na ọ bụ nna nwere obi ọma n'ebe anyị nọ n'agbanyeghị ka anyị si wee dịrị o wee wunye anyị nwa ya Jesu Kristi ka o wee zọpụta anyị na njọ. Ugbu a anyị na-ayọ ya maka mkpa anyị na mkpa nke ụwa niile ka anyị tụtụkọ n'olu anyị wee yọọ ya ka o mere anyị ebere ikwesịrị anyị aka na mkpọ na ọgụ anyị na-alọ ka anyị wee wu ndị ga-enwe ezigbote ndụ ebi ebi n'ụbọchị ikpeazụ. Chukwunna biko anyị amaghịkwa ihe, onye okike biko anyị amaghịkwa ihe, nwere obi nwayọọ gbaghara anyị ihe ọjọọ anyị mere, biko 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 nyere anyị aka. maka otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik ka ha nọgide n'ikwupụta uru ndụ mmadụ bara, anyị arịọ gị dị nwelu. Were obi nwayọọ gbaghara anyị ihe ọjọọ anyị mere, biko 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 nyere anyị aka. Maka mba ụwa ka ha mara ịhụnanya na udo Jesu onye bere akwa maka Lazarus, anyị arịọ gị dị nwelu. Chukwunna biko anyị amaghịkwa ihe, onye okike biko anyị amaghịkwa ihe, were obi nwayọọ gbaghara anyị ihe ọjọọ anyị mere, biko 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 nyere anyị aka. Maka ndị na-akwadebe maka sakramenti nke Ista ka ha mụta iji onwe ha dịka Jesu were nwee ike nkunite dịka Lazarus, anyị arịọ gị dị nwelu anyị. Chukwunna biko anyị amaghịkwa ihe, onye okike biko anyị amaghịkwa ihe, were obi nwayọọ gbaghara anyị ihe ọjọọ anyị mere, biko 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 nyere anyị aka. Maka ndị ọrịa ka ha nweta ọgwụgwọ, ka ndị na-anwụ anwụ nweta ntụkwasị obi, nakwa ndị na-elekọta ha ka ha nweta mmụọ nke mmụọ nsọ, anyị arịọ gị dị nwelu. Chukwunna biko anyị amaghịkwa ihe, onye okike biko anyị amaghịkwa ihe, were obi nwayọọ gbaghara anyị ihe ọjọọ anyị mere, biko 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 donyere anyị aka. Maka ndị gbakọrọ n'oche nri ya dị asọ ka ha bugara ndị nọ na mwute ozi ọma nke ịhụnanya, anyị arịọ gị dị nwelu anyị. Chukwunna biko anyị amaghịkwa ihe, onye okike biko anyị amaghịkwa ihe, were obi nwayọọ gbaghara anyị ihe ọjọọ anyị mere, biko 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 donyere anyị aka. Maka ndị niile nwụrụ anwụ, ọkachasị ndị anyị na-echeta na jamasị tata, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebe ebe na alaeze eluigwe, anyị arịọ gị dị nwelu anyị.
ka anyị nyochaa akọnuche yọọ Chineke maka ihe dịgasị anyị mkpa, ka anyị chetakwazie ndị anyị kwere nkwa ilota na ekpere, anyị lota ndị ụwa na-atụ n'ọnụ, anyị lota ndị na-enweghị ndị na-ekpere ha ekpere na ndị na-enyere ha aka. O di nwenụ, nwa gị Jesu Kristi, inyere nwa ya Jesu Kristi, onye nke ji ndụ nke ya wee zọpụta anyị. Anyị agbakọ ọnụ dịka ụmụ gị, na-ayọ gị biko ekwekwana ka njọ na ekwensu mmadụ anyị ọgbụ nke ga-ebutere anyị ọnwụ ebe ebe, kama site n'ọnwụ nke Kristi na mbilite n'ọnwụ ya nke anyị na-atụ anya iri oriri ya, bilite eketa oke na ndụ ebi ebi nọ n'ụwa ọzọ. Ihe ndị a ka anyị na-ayọ gị site na Kristi dị nwe anyị nọ. Ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị, ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị, ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị, otito m niile ga-adịrị Chineke nna emo. Ịma na abụghị nwoke ka otito m ga-adịrị n'uwe, ọ bụghị nwanyị ka otito m ga-adịrị,
ọ bụghị nne m ọ bụghị nna m otito niile ga-adịrị naanị Jizọs ewo ọ bụghị mmadụ ole ọ bụghị mmadụ ịma na ọ bụghị enyi m ka otito m ga-adịrị ọ bụghị ikwu m ọ bụghị ibe m elele ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị otito m niile ga-adịrị naanị Jizọs ewo nwoke ọ bụghị nwanyị ọ bụghị di m ọ bụghị nwunye m ọ bụghị mmadụ otito m niile ga-adịrị naanị Jizọs ewo tụwara ya mma kele ya na o meela aha eze Jizọs tụwara ya mma emere m Chimeze emere m Chimeze emere m Chimeze chimaghaghị imemeze Chiheze chihebuli iwe ha eluo ọpamara Chiheze chiya aghaghị ime ya eze n'onwe aha papa onye bụ na mee Chiheze papa ka o wedere gị mma ime Chiheze chiya aghaghị ime ya eze o wedere gị mma ime Chiheze chiga aghaghị ime gị eze okorobịa dị mma esi Jizọs okorobịa dị mma ndị nna sokwa gị n'azụwe okorobịa sokwa gị n'azụ omeworo ya omeworo ya ihe mmadụ apụghị mere m ihe mmadụ apụghị mere m ogologo ndụ nke enyi m apụghị inye m ịma na ụtarị ahụ nke ikwu m apụghị ịnara m ịma na ọnwụ n'obe nke enyi m apụghị nwụrụ m o mewo ya nwanne m amara ya
apụghị emere bụ ogologo ndụ nke eji ma apụghị inye n'ugbo ọnwụ n'obe ka ibu ma apụghị ịnwụrụ m mana ụtarị ahụ nke eji ma apụghị ịnara m o mewu ya nwanne m amara ya amara ya Jesu mpaginere n'obe gịnị ka o mere ụwa onye nwanyị nwụrụ ọnwụ n'obe onye ga-agwa m ihe o mere ụwa a mara ya ube a pịara ya apịa onweghị ihe o mere ụwa ọnwụ ya n'obe ọnwụ ya n'obe ọnwụ ya n'obe ọmụ ya wetara m olileanya ọnwụ ya n'obe ọnwụnwa n'obe ọnwụ ya n'obe ọ bụ ya wetara anyị olileanya ụwa ọ dị mma dị njọ ekwedewo m aba n'ime Jizọs asọchukwu na ji ike niile na-alụ nụ onye nwe anyị nna ji ike niile inyela anyị amamihe nke ndị otu Kristi biko chee ntị nụrụ ekpere anyị ndị ezinụlọ gị ji akpọku gị mee ka aja nke a anyị na-achụnyere gị wetara anyị ịdị mma n'ihu gị site na Kristi dị nwe anyị nụ onye nwe anyị nọnyelu unu welite n'obi enu ka anyị nye ndị nwe anyị Chukwu anyị ekene o kwesịrị ezi ebụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile ọ na-adị nsọ Chineke ji ike niile onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị n'ihi na ọ bụ gị onwe gị tiri ndị nke gị iwu iji aṅụrị na obi dị ọcha were na-akwado n'afọ ọbụla maka mmemme nke Paska ọ bụ site na itinye obi anyị na ekpere na ọrụ nke ịhụnanya na site na isonye ugboro ugboro n'emume niile nke nzukọ ji edo anyị nsọ ka anyị ji jupụta na gracia nke ụmụ nke Chineke Chukwu n'ihi nke a anyị na-eso igwe dị mma niile nke eluigwe na-eto ebe ogene n'ukwe na-asị nna anyị dị nsọ ezi eso gị na-edu ihe dum nsọ anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edinye n'ọnwụ nke o ji aka wee na-arụ were achịcha nye gị ekene n'otuto nyawa ya nye ụmụazị ya sị naranụ m nke a rienụ ya unu niile nke a bụ ahụ m ka a ga-edurunye maka unu otu ọha ka o si mee mgbe ha richara anyị anya si o buli iko mmanya nyekwa gị ekene n'otuto binye ụmụazị ya sị naranụ m nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m ka ọgba ndụ ahụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghalụ njọ na-emenụ nke a na ncheta nke m ka anyị kwupụta n'ife omi nke okwu anyị na-eme ugbu a nọ na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị obinye ga-acha nke adị ndụ n'iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwe ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị anyị ji umeala arịọ ka anyị bụ ndị nọ nata ahụ n'ọbara nke Kristi
ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gaziri ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị so ofe ji Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa gị eketa ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụọ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe, otu n'afọ gị, ka ọchị gị bịa, ka emuche gị n'ụwa. Zọpụta anyị na-arịọ gị osepụ na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka anyị zọpụta anyị na njọ oge niile, anyị ewegbara ha nsogbu niile, wee nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwa ndị apọstọl gị, udo nke m ka m na-ahapụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anyị n'okwu nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osepụ ụwa dịrị unu mgbe niile. Nye m aka gị mbụ aka gị ezigbo nwanne, kene brọda gị, brọda m ekene dere, kene sista gị ezi nwanne m, nye m aka gị, o nye m aka gị, nye m aka gị ezi. n'elu nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọ n'olu nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwawa wee ruo na ndụ ebighị ebi.
88.
anyị rịọ arịrịọ. Chineke nna ji ike niile, inyela anyị ahụ na ọbara nke nwa gị n'oriri nsọ, biko anyị na-arịọ mekwa ka agụnye anyị n'akụkụ ahụ Kristi ahụ mgbe niile site na Kristi dị nwe na anyị nọ. Biko nọdụ n'ọdụ for announcement na ihe ndị ọzọ. Anyị nwere obere ọkụ one ma one. Nke izizi bụ na Satọde anụwa na-abịanụ ka anyị nwere our parish retreat ebe a. Ọ bụ this Satọde ebe anụwa. Ọ na-ebidokwa n'elekere 8 n'ụtụtụ. Satọde anụwa parish retreat. Ọ bụ anyị niile ofu ugboro n'arọ ka anyị na-eme. Chifo ụbọchị anwa, ụbọchị ụkazi, ụbọchị ụka ọzọ, abanye Holy Week, ọ bụrụ Palm Sunday. And Palm Sunday, o nwere ka anyị si eme, anyị na-eme ngagharị, anyị na-eji igu gagharịa. Ya bụ na anyị ga-ebido n'ilo ebe anyị na-anọba, ebe a na-ememe kanopi n'ukwu ọjị, ụzọ ebe anwa niile, n'ebe ndị nne na-anọ, ndị grandmother, ebe anwa ka ya anọ were mekwa mmemme, wee sizie etu anwa si ebe si apụ apụ tata ma anyị na-apụ were garube, were sikwa n'iru ụlọ ụka were bata. Ya bụ anyị ga-eme procession, ndị na-afụ maka ya, ndị otu ọbụla, ma ndị nna ma ndị nne, ma ndị na-eme confirmation. Ụbọchị anwa ka a na-agọzi ha ncha. Ụbọchị anwa ka bishọp niile nọ na this diocese, ndị fada niile, ndị dikin niile, na anyị nwa bụ ndị ụka ga-agbakwunata na Our Lady of the Cathedral. 7 p.m. bụ the mass. Anyị ekwe nkwa were chụkọta ọjọọ n'ụbọchị anwa. Ọ bụrụ na ihe eji, ọ na-ama mmari nne, ọ bụ mbido Holy Week, mana ihe ejie ihe wenite ezigbo ụkwụ. Nke a ekwuru 7 ebe 3 o'clock ọtụtụ ndị obodo ejega ebe ahụ were chee oche nọchie ebe anwa. Ịchọọ inweta oche, ihe ọ pụtara bụ na ị ya aga n'ezigbo oge. Holy Thursday, that week, Holy Week, ọ bụghị this week, iwu ụka ọzọ ka anyị na-ama ọkụ ya. Anyị ga-enwekwa masị ebe a etu esi enwe na Holy Thursday 7 p.m. Good Friday, Stations of the Cross history 7 p.m. ebidokwa the Passion on Good Friday. Ịchọkwa na ịbịa nke ihe, a ga-enwe 12 o'clock, 1 p.m. for Stations of the Cross on Good Friday. Holy Saturday, a ga-ebido ihe a eme n'ilo the Paschal candle wee mee procession were batakwa ụbọchị Saturday. Ihe niile a na-eme na Holy Week anyị ga-eme ha ncha, o nwere nke anyị ga-arapụ ma ncha ncha. Ụbọchị ụka ya adịkwa ka o si adị ụbọchị ụka Easter. Ndị youth choir, young adult, agbasa unu nwere practice unu nwa, unu apụ na ilo ka nsi wee ghọta. Anyị wee na-elotekwara ndị niile maka ikusa 2026. Oge ya na-akpụdebene, ọ bụ na ga-ebukubego both hotel and the flight, ọ dịghị n'aka. Then virtuous service certification maka ndị niile na volunteer na parish anụnwa etre na aha ebe a ebuteli ebe a ka onye ọbụla n'ime anyị dịkwa recertified. Kịta ọkwa nwoke wee o si ate nwanne anyị nwoke akwado eri oge ọkwa eziokwu maka ọ fọrọ sọsọ ọnwa na abụọ
ọ bụrụ deacon. Diaconate here, the first Saturday in June, 10 a.m. na Cathedral. Obe twice we ghọta. So ka ikpe ekpere na etu enu wee si kwugo na oye eru n'isi ọkwa n'eziokwu. Then nke ọzọ bụ ụbọchị ụka ya. Chifo bọsa nwa ka anyị abịazi ebe a anyị were gosi anyị na-echizughị ihe na ya abụrụgo deacon and ụbọchị anwa ka o egosizi anyị onwe ya anyị wee ka ọ ka wee kene Chineke. Ọ bụrụ na be anyị nụ na anyị malụ ka esi eme ọ na-azụ azụ nke anyị oyi azụkwanụ. Ihe nji ajụ ya bụ Fada biko anyị ma na ya na-egbu ogego. Ihe nji ekwu ya bụ ndị ụfọdụ n'ime anyị na-echifere anyị maka ọ na-adụ ọ bụ nnukwu ihe a na-echikwa dike na anyị maka ọ na-adụ ọ bụ nnukwu ihe na ya anyị emekwu ya etu a anyị ga-eme brochure anyị emekwa ihe ọbụla ihe na-eme ya bụ akpa anyị ka anyị za ka anyị gbakwunata mee ya ọ bụrụ ndị ụka obodo a o nwere ihe ha na-eme mana anyị ama eme maka ha anyị na-eme na ihe a bụ ihe anyị and anyị emekwe n'ihe etu anyị si wee chọọ ọkụ ya so nwanna agabazie ya anyị eme ya etu anyị si wee chọọ so ụbọchị ụka ọzọ onye isi anyị ubere na amadi na ofe egbu ha ya apụtazi kọwala anyị etu esi eme na ihe ya eme maka ya ma brochure ya eme ka onye ọbụla akpọlụ ka anyị tinye aka mekọta ya ọnụ. Ndị be anyị na-atụ n'inu ọrịrị ọjị gịnị gbara ya nkụ maka adarị ọjị gịnị kwada ihe ọ pụtara bụ arọ one ka mgbe minimum arọ 5 ka ọ na-akwado ihe a so in the next arọ 5 ọzọ anyị enwe dikin onwe nọ n'ime ebe anwa onwego onye na-akwado maka ya so ihe ọ pụtara bụ for the next 6, 7, 80 years there is no deacon in this community. He is the only one we have. Ka koproni aka. I went to Kenizin Denna. Ndị nke mere Feast of St. Joseph today. Daalụnụ. Ndị tata overseas a na-abịa ụka ebe ha kwụrụ ọtọ. First time worshippers. Do we have any? Koprono nwụrụ aka. Anyị kopụkwa fara anyị aka, fara dị anyị na maasị tata. Daalụnụ. Onye nwe anyị na onye elu unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gosigo. Hymn 23.